Igbo mụrụ dị abụ nwaanyị ọma mma mmakwa n'uwo ụwa makwara gị mma. Eji m obi ụtọ na-anabata gị n'ihe omume nke taa. N'izuụka gara aga agara m n'ihu jụọ gị na ịmaara aha Igbo gị, ịmaara mpụtara aha Igbo gị, ịmaara ihe mere nne gị na nna gị jiri baa gị aha Igbo ahụ. Ka ọ dị, agara m n'ihu mee ka anyị mata na Igbo na-echemi echiche ime tupu agụọ nwatakịrị aha. Onye gụrụ nwatakịrị Nnamdi Akụabata Ụlọakụ nakwa aha ndị ọzọ dị iche iche nwere ihe mere eji gụọ nwatakịrị ahụ aha ahụ dị ụtọ. N'ihi nke a, ka ọ dị taa, ekwere m gị nkwa n'izuụka gara aga na izuụka na anyị ga-aga n'okporo ámá dị iche iche gaa jụọ ndị mmadụ ajụjụ banyere aha ha, ihe mere eji baa ha bara ha maọbụ gụọ ha aha agụrụ ha, mara akụkọ dị n'aha ndị ahụ agụrụ ha. Ngwa sonyere m, bịa ka anyị gaa n'okporo ámá dị iche iche ka anyị jụọ ndị mmadụ banyere aha ha nakwa ihe mere nakwa mpụtara aha ha, n'ihi na ọtụtụ ndị bụ ndị maara mpụtara aha ha, ọtụtụ ndị bụkwana ndị na-amaghị. N'ihi nke a, bịa ka anyị gaa n'okporo ámá dị iche iche. Anyị na-alọghachi ugbu a. Ada bụ nwaanyị ọma bụ aha m. Afọ m bụ Amarachukwu. Ihe mere nne na nna m ji gụọ m Amarachukwu maka na mgbe nna m lụtara nne m, ha nọkwara ọtụtụ afọ bifo nne m amụta m. Ndị si na nne m enweghị wumbu o ji amụ nwa, na nna m gara aga lụta nwoke desa n'ụlọ. Afọ na-aga, ma onye m abịa dị ime m, ọ maghị na ya dị ime m. Ọ bịa rịa ọrịa garuo after 6 months ka eji gwa ya na madam na ọkwa ime ka ị dị. 9 months agafe, ma onye m amụ abanye 10 months. Asị that na a ga-eme ya operation kupụta ya maka na weight m karịrị. Mgbe e bukuru my mother operation after 9 months to 10 months, ihe a mụrụ m wụ 10 months ka 10 months end wagodi. So ruo December 22, masị mba ka m bịa so ibe m rie Christmas rice. On the process a na-akpọ m abanye n'ime theater ma pull out. Ifuru m wejiwe gị Shiland n'ala. Ị mana dịka nke esi kọọ ya na nwa amụrụ ọhụrụ na-amị amị, n'ọwụ tru ụkwụ m ka nọọsụ ji gwọtazie m n'ụkwụ, because mommy was lying lifeless on the bed that time. Ha na-epush ya to the theater. Ọ bago the step to the theater. Masị mba ka m pụtara nwụwọ m. Dọkịta abatazie lezie m sị, madam, you deliver this baby by the mercy of God. Amarachukwu nọ n'ime ndụ gị. N'ime hospital ka ebiri kpọọ m Amarachukwu. Amarachukwu wụ amara Chineke, obiọma Chineke ka eji mụọ nwa n'udo. Otu o si dịrị. Aha m bụ Iwuọha Nnenna Blessing. Achọrọ m igwu n'ihe mere eji gụọ m aha ahụ bụ Nnenna. Na mbụ, abụ m nwa izizi nke ezinụlọ m nwaanyị nne na nna m mụtara. O doro onye ọbụla anya na ndị ada na nna ha na-enwekọrịta mmekọrịta pụrụ iche nke dị omimi. Nke ahụ bụ ihe dị mgbe gboo, ọ bụghị ihe mmadụ mere. Otu a ka esi kepụta ya n'ekere ụwa. Ugbu a, nne nna ahụ m chọrọ ikebisi aha nne na nna. Ọ pụtara nne nke nna mụtara m. Abụ m nne nna mụtara m. Alọghachitara m ụwa ọzọ mere nna m jiri gụọ m aha nne ya nwụburu anwụ, nke ịhụnanya ya na ya abụọ dịkwa omimi. Ndị oyibo na-akpọ ya reincarnation. Enwe ihe ịtụnanya dị n'aha m a, nke bụ na amaghị m onye nne nna m bụ. Mgbe a mụtara n'ezinụlọ ahụ ma etote, ma bịa jụwa ajụjụ, ma mata na nne nna m anwụọ narị mgbe nna m dị afọ 7. Iji gwa gị ụdị ịhụnanya nna na ndị ada ha na-enwe, ịgwakwa gị na nna m bu ya n'obi. Nke bụ eziokwu na o kpere ekpere ka nwa mbụ ya bụrụ nwaanyị ka o nwee ike gụọ ya nne mụtara ya. Ọzọkwa, achọrọ m ịkọwara unu na nne nna bụ nne mụnwa mụtara nna m onye lọghachitara ụwa. O mekwara ịhụnanya nke mụ na nna m dị oke omimi, nke bụ na mgbe ụfọdụ ihe nne m na-agaghị anatanwu nna m, ọ mụnwa ga-aga nata ya n'ihi na ịhụnanya dị n'etiti mụ na nna m. Ka m gbanye ọkụ ebe a ka ọ dị mgbe ọzọ. Ndewo. Aha m bụ Chukwuemeka Eze. So ihe kpatakwanụ nne na nna m ji gụọ m Chukwuemeka oge ha mụrụ m, ha nwere peace, nwee progress, nwee ọganiru. Then ihe ha yọrọ Chukwu emere ha ya. So ọkwana ihe ji nye m afọ ahụ Chukwuemeka. Thank you. Okay, aha m bụ Chibụzọ Nwogu, and nne m na nna m kpọrọ m Chibụzọ n'ihi na ha wụ ndị kwere na Chineke, and ha believe na ihe ọbụla mmadụ na-eme n'ụwa na ị ga-etinyere Chineke n'ihu
before gị na-eme ya. So and dịka nwa isi ha amụrụ mgbe ahụ, ha akpọ m Chibụzọ. Mgbe ọbụla ọ na-ekpekwere m ekpere, ọ na-ekwukarị ihe a sị m na akpọrọ m Chibụzọ na chi m ga na-ebutere m ụzọ na ihe niile m ga-eme na ndụ m a. So ọ ya nwawo akụkọ nọ behind aha m. Ọ dị mma, ndewo. Eji maka na akụkọ ndị ahụ ndị mmadụ kọrọ anyị n'okporo ama dị iche iche bụ nke dabara adaba. Ejikwa maka na ọ bụrụ na ị maghị akụkọ banyere aha gị, na ị werela ohere a mara na ọ bara uru na ị ga-ama akụkọ ihe mere eji gụọ gị aha agụrụ gị. Ọ bụrụ na ị maghị, gaa jụọ ndị nne gị na nna gị. Ọ bụrụkwa na ị ma, gaa n'ihu kporiwe mgbe na nka, n'ihi na ihe a bụ ejirimara anyị. N'ihi nke ọ bụrụ na agụrụ gị aha dịka Ọgụchi lụrụ mụ, eleghị anya ọ bụrụ na mgbe a tụrụ ime gị o nyere nsogbu ịmụ, amụzie gị, nne na nna gị eme nke a bụ Ọgụchi lụrụ anyị, agwazie gị ihe chi lụrụ maọbụkwa Ọgụchi lụrụ m. Aha dịka Ọzọemena, ọ bụrụ na ihe ọjọọ gara n'ihu na-eme na ezinụlọ ahụ ọtụtụ mgbe amụpụta nwatakịrị, nwere ike gụọ ya Ọzọemena, ya bụ nke ọjọọ ahụ emezila, n'ihi na onweghị onye nche na ihe ọma ga na-emere ya ọsị Ọzọemena. Aha dịka Ọnwụbụike, ọ bụrụ na ọnwụ egbuola ọtụtụ ndị n'ezinụlọ, anyị nwere ike mụọ nwatakịrị asị Ọnwụbụiko, Ọnwụbụiko egbuzila. Ọ bụ ya ga-eme agụọ nwatakịrị aha dịka Ọnwụbụiko, igosi na nke ahụ adịghị mma. Ọnwụbụiko, otu onye gara n'ihu si mgbe niile ga na-arịọ ọnwụ biko biko, sitekwana ọnwụ mechie ọnụ. Nke ahụ abụrụ ka bụrụ ilu, n'ihi na nke bụ eziokwu bụ na ihe kpara ọchị bụ ihe ọma. Ebe a ka m ga-awụsa ọwa na ihe omume nke taa. Gaa n'ihe na-anọnyere m, gaa n'ihe na-apịrị m aka nweli na-atụsa ozi a ma na-edenye uche gị na ozi ebe ozi ederede. Daa bụ nwaanyị ọma na-asị ụwa makwara gị mma.